Citrowas when Citrowas when yeah Citrowas when Obuzelilo haba kedu ndị anyị na-akọwa ụmụnne m kedu ndị anyị na-ebuta Obu Citrowas Anambra State weba ka anyị na-akọwa weba ka anyị na-ebuta makaba ndị na-eme ka njem dị mfe dịrị mmadụ mfe ndị keke na pet na-agba n'ụzọ mgbọsesha site mpolu wọsịchado simpolu oyi agụ ebe ọ bụ niile eje nwanụzọ ebe niile ibeba na-eme balụba a na-agwa ọgwụ ọnụ ogwebi kaba ji ibili a na-agwa ọgwụ ọnụ ba na-agwa ọgwụ nwanne a na-agwa ọgwụ ọnụ unity and peace anyị kenere unu kata ma ọgwụ m ga-agwa unu jikwara nwayọ n'ezi na ibe na-atọ ụtọ na-egbu onye raivoji ama mma mma onye ọbana onye si jide koji na makwali na ozi mma n'enu haba na ndụ adịrị ịbụwa ka m na-akọwala unu onye mezi ibe nya na chi ekwuru ka o wee nawa egwu nwe ka anyị ji ekwe ekene na-ekene onu na-ekwula anyị chief Oyimarins Arizona n'Idemmili yebu chairman anyị yebu presido Owita Nwemkpọ ya bịa gbalị agụ dị ndụ na mpọ niile bịa unu na-anụkwu ibe mmọnwụ na-ebe Aminoba Mkpọ jide ebube nke izizi ya izizi n'Idemmili wegi ka anyị na-akpọite yebu sha ewa lelele egwu na ma onye bụ coordinator general Mkpọ n'Idemmili North na Citrowas ovu dị na Anambra State anyị nọ n'ime ya owo baba owo nke mbụ owo nke ịbụwa owo nke ịtọ na Mkpọ karịsịa aka ezigbo mmadụ na-enwero ntụpọ ndị Ata road na-ekwe ekene n'ibi melibe olu n'Igbo niile na Mkpọ ma Enugu steeti ma Ebonyi ma Imo ma Abia steeti ma Anambra dị n'ime ya na-ekwe ekene n'ibi na-eme yebitieli street light kalịla akali ndị na-eme lọk a na-agụta ọgwụ ọnụ Aminoba Mkpọ jide oke mmanwụ na-akpọlọ yebu presido na Citrowas ya egwugwu keneli gị jide ka iji n'enu Ochukwu na-akwụ ụgwọ ọrụ na ọ bụrụ mmadụ na-akwụ ụgwọ ọrụ enu egwugwu tọla egwu Commissioner Transport Anambra City
steeti niile organizing father ya organizing father na keke na Anambra steeti Egugu Keneliji jidekwe ka iji Yezo memma Moze mene sugbe na alụgwa egwu na-ekenekwu Honorable Barrister Oyim Raf Nnabuife Egugu loteligi Mayor bịa Mayor nke Igbo niile ka m na-akpọ Mayor Igbo niile Moze mene sugbe na-akpọ gị Chairman Idemmili North Local Government Area Oyim Mayor bịa ezigbo mmadụ na Mkpọ Mayor atakata abụwa oke osisi dị n'iwu na-alụkwa egwu na-eje ọchịchị egwu na-ekenekwukwani Dr. Jim onye ama ama omivesili ike bịa ike ngadike na-eme Dr. Jim bịa onye ọbara tụlụ obu na-egbu ọbara mma tụgo ugo n'ugwu ọrịa ibi na-eme bara ụba Dr. Jimmy onwe na-etila ọrịa niile onwe na-etila ọhụrụ ya nwegwụla dị gbataja Moze mene nsugbe na abọgị onye bụ founding father Chairman obodo Transit O1 and the Grand Petro Citrowas Anambra steeti niile ụmụnne m a na-esi onwere Igbo bongo mba egwu na-ekenekwe Comrade Sylvester Obiora Akwue nwoke nwa na Anam onye Anam bịa nwoke nwa na Anam bụ anyị gị ka ọdụ na-akpa akpọ egwu Yezo mmemme nwoke nwa na Anam Station Man Strowas na Anambra steeti niile kene onye nna haba egwu na-ejekwe ozukọ imu RT Honorable Boniface Okonkwo Oyim Boniface Okonkwo Owele one of Anambra Owele one of Amansi niile Owele nwanne Igwe Kenneth Okonkwo odigo ka ọ ga-adị iwe mene gị ofu nwa ji gwela na-ebi Moze mene nsugbe ekene gị wewele na Amansi niile Papan ofu mweje wa ya haba okome one of Wen ya onye ka na-etukwu okome one of Wen ọzọ chụdị na nwa ọzọ chụdị na nwa taịtụ ka Amansi niile Local Government Area Anambra steeti onye bụ steeti Secretary General na Citrowas na Anambra steeti anyị nọ n'ime ya tata Oyim Egugu Keneliji egwu na-eme mma egwu na-echeta ndị na-eme mma ndị na-edozi Citrowas ndị na-edozi Citrowas ndị na-eme
na-eme ka njem dị mfe egwu na-akpọ ite ka nnabata ọka shif oyimujuda agụ mmadụ nwoke robi na-agụ ụmụ belu dị ya egwugwu kelelu gị ike nga dike na-ebe ajamadị ya onye bụ ọzọ chukwu balụwa n'ọka eke ọkwazikwa oyimu bebi n'ọka ka anyị na-ebute nwa bebi onye ọcha nne ya dị oji zona shamanụ na citrowas dị ya na Anambra steeti senta oge ka ọdụ na-akpọ ya bịa gbali egwu nwoze mene nsugbe na-akpọgo nwam bebi wetego gị bazụ na mmiri jidekwa ji ive mene ndunu na-achị ive mekwune mmụ na ndị egwu ka na-awa na nke oyi anyị Honorable Dọkịta Charles loko nke mkpọ niile bọbuloko na mkpọ ụzọ na mkpọ jide agwali gị nwekweni n'ibe tanuchichi abụgola eziokwu chionya dị n'izuzu eziokwu ibe na-emeri Chairman Managing Director Local Partners Nigeria Limited ọkaka egwugwu keneligoyimu na-eme ka isi eme egwu nwe ka anyị ka ji awa egwu na-akpọ ite Chief Tochukwu nwanyị ọkụkọ ọdụ na-akpọ nwachi na-emelibe wan ofe Obosi eze Nwachukwu na-emelibe wan n'Obosi ya onye bụ deputy chairman anyị na citrowas Anambra steeti anyị nọkwa n'ime ya tata n'echi oyimanya ikeneli gị onye kpọrọ mmemma na-eme mma n'enu egwu ekwunyikwe egwu na-akpọ Honorable Anthony Nwogalonya bi ya ewe oyimuto ni Monti General onye ama ama oyimubia weli onye bụ zonal shaman citrowas ka Anambra steeti niile ekene onye eze egwu zemene nsugbe ekeneli gị egwu na-eche ọgwụ egwu abata abọghị mụ Chief Donatus Nweze Anụna war material one of ashina niile oyimu war material one of ashina bịa gbalị igbo ọdụ egwu gwoze mene nsugbe na agbado egwu kalizili ive na-eme ewe zona shaman na citrowas ka Anambra steeti unu nọ n'ime ya tata n'echi niile oyimuwa matiri egwugwu keneli gị egwu na-akwa iyali ojebe bụ oyimu na nke oyimu Mr. Dubemu John nwa dị okwu onye ka na-etu oke nwa wanụ na nanụ nwanne nke m bi ya onye bụ financial secretary anyị na citrowas na Anambra steeti nwa m onye na nda ekene jidekwe ka iji aka na-edekọla anyị ibe ome mma na-emeli n'onwe ya ome njọ na-emela onwe ya
UN Deputy Financial Secretary na Citrowas na Anambra State Ekene omemme egwugwu keneli gị egwu echetakwu oyi mụ Mr. Chukwuma Mr. Chukwuma Ụzọlọ ya Ebubedike one of Ekwekekwe ya n'Ụmụezeọka onye Ebonyi steeti nwa m bịa Chief Provost na Citrowas na Anambra steeti niile nwa m na anyị keneli gị ya wee egwu itekwu oyi mụ Chief Bertrand Okoye eze nwa mmụọ ngwu na mkpọ niile dị ya oke osisi alụsị ngwu na mkpọ ya wee egwu na-akpọ gị ka ịbịa jisie n'ike n'ọlụlụ na-alụ egwu itekwu oyi mụ Mr. Michael onye ga-ekwe dị ka ibi egwu Chief Task Force na Citrowas na Anambra Steeti yezo mmemme oyi mụ jidekwe ka iji anyị ka na-aga n'iru egwu na-akpọ ite injinia Emmanuel Idemmili onye ka na-etu ịmagodi ya haba oyimi ịmagodi ya egwugwu keneli gị Task Force Commander nke mkpọ Comrade n'Idemmili North bịakwuo ewe onye na-emekwudo onye na-ede egwu ekwuela ohimụ Mr. Nonso Igwilo haba nwa m Nonso Igwilo dị ya abụ nwa wadu ọfọrọ ugwu ongi na-eme oyimabụ nwa wadu ọfọrọ ugwu Assistant Chief Task Force na mkpọ n'Idemmili North na ndị olu keke na-eme keke ji agba n'ezi egwugwu keneli gị oyimụ egwu na-agbasaso egwu ugwu ozi ọma ka onye na-eme nyachisi ike n'enu ka omume onye si dị onye ka Chukwu ji akwụ onye ụgwọ egwu na-akpọ itekwu Mr. Vincent Nwapanibia Vincent Apanibia weli Central Chairman na Citrowas na mkpọ Ibe Maleziokwu one of Itimbiya Ibe Maleziokwu eziokwu aka azụ dị n'ime ya oyimanyi keneli gị egwugwu agwakwali m na-agba na-enweli ndị na-enyela obodo aka ndị na-enyela obodo aka egwugwu awabu unu haba ọ bụzidi onye ka anyị na-akọwa ọ bụ egwu PG kemgbe niile jide nwa amadike bịa gbalị maka egwu nazi ya Chief Godwin Amadike ngị kọdụ na-akpa akpọ ezigbo mmadụ ka bụrụ n'anya o doziri mkpọ ka ọ dị mma ibi meriri gị egwe n'ime a na-agụrụ ọgwụ ọnụ o Chukwu ga-akwụ ụgwọ n'ibe ọma ị na-emelo jisie n'ike o si m kenekwuwe ebu sekretịrị ya aka na-achịkọtalịba akwụkwọ na aka na-achịkọta akwụkwọ odekọ ibe anyị na-eme bi ya Ikenna Anịkpe onye ka na-etu Westa ewe oyi m
m western gaa n'iru Mr. Ikechukwu Osakwe Chairman Citrowas n'Obosi Road Obosi Road Unit oge ka ọdụ na-akpọ onye ka na-etu aka kpuchi ọnwa 1 na anat onye alọ London bi ya ebe onye alọ London bịa bịa gbalị ọdụ wee gụgbozie mmemme nsugbe na iyo egwu awa egwu na-eje na nke oyimu Chukwudị nwa Chidek Central Secretary nwanụ na Mkpọ Central Secretary na Mkpọ niile iwe onye na-eme udo onye na-edekwe udo agụ na-ede udo egwu na-ede jisie ike egwugwu keneligi egwu akpọba ezoyi anyị Wisdom Williams Secretary General na Citrowas na Mkpọ Central ndị keke niile na-ekwu maka gị n'ide mmiri ezigbo mmadụ inwere okwe ntụpọ n'elu onye ka na-etukwu nwa Chinemeli one of ụmụnya ezigbo onye mmụnya nwanne njem bịa Arụbaleze ma nweke onye njeja bọbụ na kpogo bịa yewe mama bịa duru nwenu iwe magali ogwene ego onye mbezuru anyị ka na-aga egwu na-ekene Simon Abo Shama Mgbo Junction Unit Bancha bụ ka ọrụ gaba ndị na-abụ maka keke na-agba n'ogologo Simon Abo Shama Mgbo Junction Unit jidekwa ka iji agwali m unu na-agwali ndị na-agba okporo ụzọ ndị keke kabajili nwayọ na ndụ adịrọkwa n'ibuwa life has no duplicate onye nwụrụ ọnwụrụwo unu na nnukwu iwe egwu na-egwu egwu na-agwa na-ekenekwa ọyịmụ Kenechukwu Ayida Chairman Nupas Unit ya ekesi ezigbo mmadụ nwa Nsụka bịa weli ewe ezigbo mmadụ nwa Nsụka egwu nwe ka anyị jekwelu na-ekene egwu akpọitekwuwe oyimu Joshua Shidera Chairman Old Road Unit onye nwere Chukwu nwere ibe nwere Chukwu onye ka na-etu nwere Chukwu oji Chukwu ji ibe ezoyi gaa n'iru isie ike egwu na-akpọ itekwu onye anyị Celeste Okafor Chairman Avampo Unit Senko biya weli ezigbo onye Mkpọ ezigbo nwanne m na Mkpọ ekene Senko egwu ekene shekezie idota biya weli Chairman Avampo Unit yakwuwe ewe ụkwachi n'aka na-agba agbagbukwana mụ na ndị egwu m maka agbagbusikwune ndị keke na-agba n'ezi egwugwu keneli gị egwu ka na-aga egwu ekenebe
Chibuike Wigwe Ezeme Shama Avampo Unit Yakua Unu Kawasile Kawa Yamwali Shama Kambu Wankibu Wankibu Nkito Ewe Okosisi Kunobo Baluwa Yegugu Kaneligi Yegwe Lotan Oyimo Bonna Innocent Shama Tazan Unity Biyan Neme Kiseme Ive Menun Ive Mekunegua Jisieni Iken Egu Lotegulo Yani Okechukwazumu Egu Napa Shama Ata Road Unity Biyan Yana chindi nachi Ochukwu ga-akwụkwọ ụgwọ ọlị na-alụ Egwu akpọ itegwe Ezigbo mmadụ Chukwu ji ekwulu m ọnụ m n'elu Chinakwa eze dị ya Ewe Shama Mbuka Unit Pastor Ezigbo mmadụ n'ezi agụ Pastor okwupụlụ ọnụ anyị na Chukwu daalụkwa Egugu keneli gị ome mma n'ime Chineke Egwu akpọ Ifeanyị Ye ka agụ na-agụ onye mụ Ifeanyị ka agụ na-agụ biya Ye ka agụ na Ewe Shama Ochanja Unity niile dịka ọdụ na-akpọ Yezo mmemma n'ọchanja daalụkwa Ebube dike Ivi melerike a na-agwọ egwu ọnụ Haba Egwu akpọba onye anyị John Aji Chief Tasifos na Mpọ Oyim John Aji Chief Tasifos Egugu keneli gị Ewe ọrụ ndelele egwu ma na magwawa Egwu ite ezigbo mmadụ ka ọ bịakwuwe Oyim Ndubuisi Nwokoro ndị na-eme ka ọlụ keke dị mma na Mpọ na Anambra steeti niile ọba ka anyị na-akpọ ite Ibe onye gwara ka ibi ya na-ekwe Ibe onye kwuru ka ibi ya na-ekwu Ogbu obi ka anyị ji bili n'ọlụ anyị ga-anwụzi n'ọlụ onye ka a na-etu omesi ike ga-agba Igbo onye obodo dike for the progress of ticket ka ọ na-achụwa onye ka ọ na-abụ maka ya aka na-edenye akwụkwọ eji mara onye pụtara ọlụ n'ụbọchị Egugu keneli gị Egwu na-akpọ Oyenyi Manel Nwokeke Haba isi na wagụ wanụ na Mpọ bịa Oyim isi na wagụ Egugu keneli gị for the presence of ticket ka ị na-achụkwu Weba bụ ndị na-enye tiketi n'ogologo ezi Ibe menunu Egwu ekenekwuwe Oyim nọ nso dị ewe bịa weli Haba oge ka a na-efu akwa nsa na Mpọ agwali m unu bute siti mmadụ unu ejezina n'akụkụ bụrụ na ihe jebe n'ọfis unu kwọga unu je n'akụkụ ọbụla ori ọrụ ọma ndị zọganaiz ewe onye na-ekwere ekwe kwọga na fon onye ka eji abụ mmadụ n'anya ka ọrụ anyị wee bụrụ n'owu dị mma Egugu keneli Oyim akwa nsa dị ya Egwu ekenebe Oyim Ifeanyị Ezeme Igada n'one ka enwe Ewe Igada bụ ya weli Egugu Oyim Ifeanyị Ezeme
igada wa igada bi igada wanu na mkpo niile egwugwu kenere gị nwoke mmadụ wetego gị bazuru mmiri ma gwara gị ka ibe dali n'uchichi bụla ṅụ na ibe abụrụ wee rikezikwenu egwu egwu n'ihe egwu na-akpọnite ezigbo mmadụ ya emeka ejike eme emeka ejike eme ejike eme bi ya yeke na-akpụ akpụ bi ya yeke na-anwụrụ okwu na nzizo ụmụnne m o so na ndị na-enye tiketi n'aka n'aka na mkpọ unit yeke na-akpụ akpụ egwugwu kenekwuru gị n'onwe gị ka ite n'onye ọzọ egwu na-akpọ ite oyimeji ike ejike oji aka obi ya o soro na tiketi sela na mbuka unit egwugwu keneli gị T-White ekene onye nna onye nọgụ na Anambra steeti dị ya nwanne dị wod ogege egwugwu kenekwuru gị haba agwara m unu na ụdagwu na-ede ude na-edekwu o onye raiwe oji ama mmanya ọbana ndị keke na-agba n'ụzọ unu mana nwaanyị dị ime na-aga unu mana ndị gbasara akwụkwọ ụmụntakịrị nọkwu n'ezi agwara m unu na agwa na-adị n'ọkwụkweni n'ezi o agwakwara m unu onye isi na-awa adị ya onye abọ na-alụ unu ya maka unu egbuwe mmadụ ikwere na nwayọ onye egburu mmadụ ojebe polisi mpụta siri ike akpasaba ego igbulide mmadụ gbuwe nwale mmadụ eberebe egbuwe onye ka m ga-enye unu adịvaịsị n'obi kọs o ji nwayọ na-alụrụ na-arụ unu tinyekwa uche ya bụ ibe na-eme mma n'egwugwu ndị ababa dị n'ime ya ndị ababa na-adịrị ya anyị kenela onye ọbụla ekene onye na-anụrụ abụ ya nye ewutene gị na anyị buru ibu ụba ọzọ na-abịa ewe nna m bịa egwu haba haba ebushaman owite nwamkpọ egwugwu otewo gị n'ibe jidekwa ka iji Chukwu ga-akwụ gị ụgwọ n'elu tata ana m ahụ agwa n'egwugwu owe baba bụ m buru meshin bunye m si m nwekweni na moto na-abịa unu abụgo ọrọgbu eto onye gburu ọkụkọ ọbụ na-ewu ogbuhue owu ite nwamkpọ ekwuru m na ije anyị na gị ga-abụ ije mmiri na ọ ga-abụrụ ije nkwụ bụ ọya ije mmiri ọ na-ejuru na-eju harọ ndelele egwu ana m agwa ụwa haba egwu kainane ndị keke na be